Cat kiss on ya. Bye bye. Bye bye bye, Catty. Cat kiss. Jesus. Jesus. Obi just a kasi some many members. Obi just a kasi some many members. Maria just saw your brother Maria. Maria just saw your. Nay, good evening. Good evening. One minute. I can't have one. One make you bite me. Ona atata. Also some do shiko. No shiko na ata. Oda atata. You won't do shiko na ata. Ebe. Abawuli abi ebe na anwu bele ma anwu bele ma anwu. Gbogbo ni aga wa pro one nigga ga wo ga na nkata. Unu ji nkata mere one nigga. Obi ni gwa one name. Ele bi kpo ya ga kwan. Acho mi ga saya. Kaga saya. Lady Master beda nkata na ara. Asipa bo lonu. Nego mo nkata wuru your neighborhood. Kijire nkata mere ejima. Hey. Elizabeth. Nkita odo. Ai, Sifo. Hey! Onge. Koi. Mas aqui na culirica. Nem que nem menos. Koi. O que dia? Chiefimocomedylatest. Rebecca, sister Rebecca. Hey! Iba mwene. Nkata no nge mega cartoon kam. Nkata mene na ha ma I wonder. Nkata shini husu na sasim nkata keshi na asibia bomb not. Aga ata mara. Na bele bi ibu abuku agaje. Christmas aba be ibu lele ekola. My brother won't be a Christmas and cow. Hey! Iyo mane mela no dika dere chanya kuko iya ibu no bi de mela no dika Dele chanye tebede. Wow. Hey! Yeah. Chineke wena se chanya. Wesi no uri benna. Go ya hota na ha. Uli. Yeah. Yenu banke na manu. Gini mega nuli. Uli kesa ide bula. Uri nke kana brase. Chineke na chala na wesi no uri ko yesi we hopota. Onye ga-efe ya n'eziokwu na n'eziokwu na nkwupụta. O wee bụrụ na uri ka ahọpụtara bishọp n'ime ya. Ewe. Chepa. Bishop asaje she with you. Chere dala chere. Enwune nwuli. Ndu hey chere ano mnya ya batana. Ndem chepa mago na mama the same people. Uli episcopal ordination. Episcopal front takere ya uru PPP pop. Episcopal ordination committee invite the general public for the ordination on the 20th of March. Yes. Okoya? Oh yeah. I get here na Holy Trinity Cathedral. I say she na 20th. On the 23rd of March. Eburu lotawa n'ulo. Aso onye obula wo onyu. Iwu nwa fuli. Iwu enyi ndị uli. Amụrụgo n'uli. Ịlụrụgo n'uli. Alụọla ga alụ gị bịa mechala lụọ ebe ọzọ. Si ebe ahụ alụrụgo bara alataba ha ebe alụrụgo. Iwu onye obula ihe ndị uli na-amasị. Ịbụrụ nwa fuli a ga-ahụ gị on the 23rd. Mana na ihe ọma na-arị gị mma. He kwuru ya kọọ ya ka ekwe. Asawo na St. Teresa's Catholic Church uli. Nga aka kpọrọkpọtọ ga-agba n'ihu. Asanama na ma eguzowere a ga-akwatu asanama umuru ọkụkọ the least ha ga-egbu nga umururu anụmanụ ha ka gị ọ bụrụ na eze ha adịghị mmadụ eze ha ọlụ maka na ọ bụ ya ya a ga-atapịa ntapịa ngwopịa anụ ga-ala ibe ya elu hey o isa agaje ekwole ede ya so on that 23rd go ka a na-asị ka onye ọbụla gbabata 23rd of March ka ikele Chineke n'ihu ka ikele Chineke ka bụrụ ka asa Chineke chetara anyị o chetara ya ndị uri God remember o chetara ndị uri you remember it wow I would want to say, I want the Catholic, my one day assembly, my one day CMS, my one day the deeper life. Nka onye ukwu, ma onye nta,
ma onye ọgọmmụọ ma onye sabato presbiteria o ma pretikonta o ma ka amụrụ gị n'uri lọtaba ọ ihe ọma mere unu mgbe mmadụ nwụrụ na nkata unu mechata moto lọtaba kịta ihe ọma mere light of God has come. Everybody should come home and celebrate. I am so delighted. I am delighted. ọkwa ya mụrụ m na baptizim kọtawasị m kọrọlago onye na-esi bishọp na ọ mpa mmiri chukwu m ele ahịa Mosaino Thomas Ifeanyi Chukwu obi dị egwu obi m dere edu Chukwu mara ihe ọma ọ ga-emere m obi m dere edu atụla ụjọ obi m dere edu Chukwu mara ihe ọma ọ ga-emere m obi m ọwụ n'aha ya ka esiri nweta egwu a ọ ga-adị egwu onye ukwu na onye nta batawa o ngazi eji aka n'eze ebe ilu gị were ngazi gị ịnọdụ na spoon is not available. Chineke agọziele ndị uri anyị ji ohere a na-akpọlite onye ọbụla bụ onye uri onye ọbụla ihe ọma na-adị mma let that person come back 23rd onye anyị na-afụ họ eshọwụla ichetara ịbata ahụ again ị ga-efu ụzọ onye ọbụla agbata mmemme a ihe ife bataga n'uri ọ bụrụ na ị batahụ ọchịchịrị agba nga onye ọwụ obi dị eso kasị nsọ mere n'ahịa mgbe iwu masasa sakramenti ọdị ole sakramenti dị asaa baptizim confirmation matrimony eucharistia dị nsọ penance ọdịasị dị nsọ na matrimony mgbe a na-anata oriri wori ọkịta ụmụazị ga-aga ugbu a ha mee ha na aha na-ewuru oriri sọ ha n'ọnụ that time ị ga-agụta ya otu gịnụ mpịa m n'ọnụ mara na ọwa ahụ ekwesịghị ngwanụ ewe akpa ibu anyị mesikwala maka saiz gị masa akpa gị ka ga-etoliwe elu mmadụ kwesịrị ịmara saiz gị gị atị akọdị Mika ya ma bata na Eve. Biko, ndị Anambra niile kwesịrị ịbata ya. Ndị Igbo. Maka na ọ dịghị ya. Ma ndị Igbo, ma ndị Abịa. Ma Enugu Abia steeti onye ọbụla bụ onye otu Kristi ndị Ọkịja ha ga-alụpụ n'ụlọ. Ndị Owere Nkwọjụ ma ndị ọzọ ụbụrụ ndị Nnewi ndị Ụmụnze ha ga-ebe ga anyụrụ m ahụrụ. Enwedị ihe Ụmụnze ebe m na-agbawa udu ahụrụ du Bishop ga-aghọta ahụrụ iwe onye rie na ya anyụ ahụ Mosaino congratulations ndị uli niile. I congratulate all of you for this wonderful epitome of episcopal